Morning, good afternoon, good evening, depending where you're watching me from. Hello, ladies and gentlemen. It's your friend. I'm back again, guys. As you can see, it don't be. So now, guys, I want you guys to watch closely, right? The video I made about Father Mbaka that time, and how that evil pastor from Enugu state went to owumiri person, and they told owumiri person to create something that will make Father Mbaka to leave the environment so that he can get more members from that particular place. So God reviewed this for me, right? So I have to immediately, I made this video. So guys, I made that video for Father Mbaka on July 24th, 2022. That's when I prophesied about what's about to happen to him. And he did not pay any mind on that. And this happened. Guys, let's watch that video now. Let's go there. Hello guys. How you guys doing today? Hope everybody is fine. All right. This video is for Father Mbaka, and let's do this for Father Mbaka. Because ma like ko no to sara mo ozia. Share na akoro Father Mbaka aka. Then like the video, comment here on it. Okay guys? Uno gonna help him out in this my main video. Help on him out. Send down in this video to ndo kwesịrị. Share na akoro tenda aka, because any video na eme nwere reason for it. And all of that to the person on a maybe here. So drop a video. She need to send ya go to onye age aka. So here our video for Father Mbaka. And then since Father Mbaka here na here basatara ya naga, na follow up. Unu check ya. Na follow up. But orole time. Here was here physical fight. Here has this spiritual fight now. So I want to try Father Mbaka. Father, mgbe emechina adoration, I chopped am ijere retreat. So it got retreat, but retreat ebere gara me or garo. Father Mbaka ebere nga garo. So ihe ndiri sing na ebere ga garo wo. Afrom gi n'ime mmụọ ka ekere aka ni ekechi aka ni ekechi. Kenya gbapi no nkwụ na abụ Kenya ofuma sang one place na agba lekele la chok e double the thing, but ihe ekere ni eke ofuma. So ụkwụ la aka ngi ekechi ni ekechi Father Mbaka otu esi ekechi ụkwụ la aka ngi anwa ya esi ekechi adoration ngi n'ime mmụọ adoration ngi ị ga I withdraw ndị adoration ngi ka ha stop idile eje na ke bishop inye ya nsu, because ọ bụrụ la ihe ahụ ekere ebe ị nọ agbawade akọgade nke ekere ni ụkwụ akọgade adoration aga abịa dị. And then nwere onye mere ihe ahụ, onye mere ya awụ o nwere ofu onye kpọrọ onwe ya pastor, mana pastor ahụ ọ sịrị ya na pastor ọ wụrụ ezigbo pastor ka ọ gara wee gakwuru onye ndị native a ndị na-efe ndị eke mmiri ịghọtago, wee jee wee si ala ọ chọrọ people, ọ chọrọ much people, na nke nwa duruchara na a lot of people na mgbe ọ bụ na adoration, everybody knows adoration nwere onye na-enweta dị people. So onye ahụ ewere mee ya gwọrịa ọgwụ ka onwe ike ka people nwike na-abịa la chọọchị ya. So ka a gwọrịa ọgwụ ahụ, so now ọ na-adọrọ your members. So on a draw your members now. So as a matter of fact, all we gift we onye gbori ogu. You got to go now. So your adoration need isako all your congregation. What I can have banye ebere. Unu ga banye ebere 7 days. 7 days. Ka Chineke ga to agwa hekere n'ime mmụọ m ụkwụ la aka. I'm not going to make video like this, because I send Alangi check here. I send Alangi message, not ordinary message like la forum web and making. I send Alangi message 3 times, and we're on camera, we're on back, and we're on Carbona. I reply back. So I have no option, because since I keep required like this message, but message I keep on coming, and I cannot withhold the message of God to avoid my spiritual man, and he hold here message share Chineke no bia. He hold and the more I somebody I message straight to all this. So all na igeme all congregation ngebanye na ebere, and the only which guys, you don't see the video now. So ihe ndị a na-amere dara mezie Father Mbaka mgbe ọ batara, he started thinking na ọwa Ebuka Obi mere the thing. Ọ ebe ahụ wee ebe iwe ya si wee bido meme. But
onye mere detain wu pastor nwanụ nọ n'Enugu steeti ọ ya gwọrọ ọgwụ ha and onye ejere gwa ọgwụ ahụ n'aka onye ogwu mmiri man and o mere bunye onye ogwu mmiri ahụ moto emetakwara m bịakwa mekwa vidio about it ichekwa again ịfụrụ ya tinyekwa ya na peji ije na peji ma ị ga-afụ a lot of video m mere about Fada Mbaka far back and nke m mere about Ebuka Obi far back. You will see what I'm talking about. If they follow to what I said, ha agaghị enwe problem anya